Igbo ndị ọma, unu abọọla chi. Kedu ka unu mere? Ọkwụnụ mana anyị nọ n'oge udu mmiri. Anyị bụ n'obi na sọsọ ihe ọma ka o butere unu. Ọ naghị emekpu n'ahụ. Ahụ mkpomọkụ nọ kemgbe, mana mmiri a na-ezonu eme n'ebe niile ya jụọ kwee. Mụnwa ọ dị m ahụ mma, ebukwe m n'obi na ọ dịrị n'ahụ mma. Biko, ọkwa anyị jiri bịa wụ ogologo ezumike bidorole na mpaghara obodo ndị ọzọ, nke kara na-ebido n'obodo Naijiria. Anyị chọrọ ịkụziri nwa gị ka esi akọ ọrụ ugbo, ka ndị Igbo si akọ ọrụ ugbo, ele mgbe a na-akọ ọrụ ugbo, ka ndị Igbo si eme ya, ụmụ gị ọ mara na. Biko kpọta ha. Ọ dị oke mkpa nwatakịrị mara ebe o si, mara ọdị ndụ ndị be ha na-ebi, ka ọ hafụkwa n'ifo. Biko nụ, ya dịrị onye ukwu na onye nta mma. Ekpere anyị wụ ka ị nweta ego ị ga-eji kwụọ ụgwọ ụlọ akwụkwọ anyị mgbe ha na-abịa ịmụ akwụkwọ. Ya dịrị unu mma n'ụbọchị taa. Ndewonu.